Ezechu nwanne m anyị na-aka na-atọ ụtọ aka Ezechu edega mmaga echi nọdịgị ma wodezulo nnem echi nọdịgị ma odezule nnem echi nọdịgị ma wodezulo nnem akebele gbom aka Ezechu akwaba aka nwee zọba akwaba be yinege egwu aka na-abara gọmụ na-egbonyele ngọm akwaba aka nwee zọba n'ụwa nwa dị ogbu agwọba aka ịzọba ahụbanyele ngọm echi nọdịgị ma wodezulo nnem anyị na-aka bụ ọgbọ aka Ezechu echi nọdịgị ma wodezulo nnem chinọdịgị ma odezulewu nnem echi nọdịgị ma wodezulo nnem aka wee zọba na mmadụ enu ọbụrụ chi ekwe nwee zobo ma n'ụgwọ legwu amekechi dị ma mmadụ akpọ na chihu a na-ekwe wee meniyo ma n'ụgwọ legwu a na-ewe emeni ọkwanị anyị echi nọdịgị ma wodezulo nnem echi nọdịgị ma odezulewu nnem Sọnde nwee wọba Sọnde bịa n'ụlọ na-abịa ike Sọnde nwee wọba bịale ka ọ bịa ọ dịgo ma wodezulo nnem ọ dịgo ma odezulewu nnem echi nọdịgị ma nwabogidi nnem ebela ka na-eme mụ aka Ezechu nwanne abọde nwee zobe bọde bịa n'ụlọ na-abịa ike abọde nnem ezulu aka Ezechu echi nọdịgị ma nwana ele gị ma wodezulo ụlọwa aka na mmi ihu ka ọ bịa echi nọdịgị ma wodezulo nnem amekechi dị ma mmadụ akpọ na chihu nga echi nọdịgị ma nwabogidi nnem aka oyelo ọnụkwa na-emụrụ iwepụ nwa beche iwakụba n'ụlọ n'egwu iwepụ ọbacha wụsị gaga dagbomu nwe echi nọdịgị ma wodezulo ebe ọ na-enwe zọba na mmadụ enu ọbụrụ chihu ọ dịgo ma nwabogidi nnem ekechi dị ma mmadụ aka na chihu nga echi nọdịgị ma ejesa nwabogidi ma nwamụna okeju nwanne m aka ọbịa ya ọ dịgo ma nwabogidi nnem amekechi dị ma mmadụ aka na chihu nga nwoke igwe ime ọnụkwa na anyị nwere okenye udekwe ọnụ akpọ na anyị dekwe na-egwu oke igwe ime n'ọnụkwa na anyị nwere wizi nwụdegbe sego ofoto wenye echi nọdịgị ma wodezulo amekechi dị ma mmadụ aka na chihu nga echi nọdịgị ma wodezulo echi nọdịgị ma mmadụ akpọ na chihu nga nna na-enwe udegwe melela ji bunye egwu bụ udekwe okeke ịnụgo odumu echi nwene nọdịgị ma wodezulo bụ okeke ọsa nke bụ nwa echi na-asị nọdịgị ma nwambogidi ma amekechi dị ma na mmadụ akpọ na chihu nga ọgwanye ịnwa igwe ime ụdọ gala n'ụlọ na-abịa ike ụdọ eze ego ọkwanị anyị echi nọdịgị ma wodezulo efideze ego ọkwanị anyị nkwechi nọdịgị ma mgbado kile ịma na aka na-akpọrọ ebe mụsụda ekwe ma nkwechi nọdịgị ma mgbado kile ma ọnụgwọ ṅụmụ nke m uwe mebigo onwe m nkwechi nwokoba nze gwụba n'ụlọ n'egwu nzegwu nwakwọbabụ anụlọ ọnụ m mmechi nọdịgị ma mgbado kile ma ṅụmụ amekechi dị ma na mmadụ aka na chihu azụbi ka gbata mba n'ụgwọ ụlọ ọrụ m amekechi dị ma mmadụ aka na chihu azụbi ka gbata mba n'ụgwọ ụlọ egwu amekechi dị ma na mmadụ akpọ na chihu nga buga dị oke ka o bugoba n'ụlọ n'egwu akụyole ọnọkwa na-emụrụ nkwechi nọdịgị ma nwabogidi
mgbado kele mmanwụ Amekechi dị ime na mmadụ aka na chikwu omila jide mba n'ụgwọ lọnụ udekwa jide n'ọkwa na-emu onye eti nọdịghị ime kwa gbogide mmanwụ echi nọdịghị ime odesulu eti nọdịghị ime kwa gbogide mmanwụ ka Antoni Nneke ji mo iwekwu webete obe yi nege mụ nwakuyebe ọnọkwa na-emu eti nọdịghị ime mgbado kele mmanwụ ka ọbechọ ọgwụva ji mo oke ọ dịghị mma mgbado kele mmanwụ mụnatụ kpagbo na udeje Mandeti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ kpagbo na udeje eti nọdịghị ime mgbado kele mmanwụ nyaka mụnatụ pịta anekwe ji Igine nwandu bụ mba n'ụgwọ legwu meki pịta nwanne anekwe ayite n'igine nwandu ba mba n'ụgwọ legwu emaki pịta anekwe eti nọdịghị ime mgbado kele mmanwụ nwanne mụnatụ Sunday anekwe omelike Mandeti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ udokala pịta anekwe budogwu ụlọọrụ ewebegụ dọgala n'ụlọegwu mụri Amekechi dị mmadụ aka na chikwu nkweti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ na-eme na mmụọ ọbakọ Mandeti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị ime na mmadụ aka na chikwu ude kwere n'ugwu akpọbago gị ịnọzi ọnụugwo na udekwe n'oga nkweti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị ime na mmadụ aka na chikwu a na-ekwe wee meni ma mma bụzikwa ganya ọzọ na-ekwe Nneke n'ọkwa na anyị nkweti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ ọzọ Nneke nwanne echale Mandeti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị ime na mmadụ aka na chikwu ma akiyolo Eligbo Sunday Sunday Nneke Sunday ma kweti Olimambo nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị ime na mmadụ aka na chikwu ngana ọ dịghị ma na mmanwụ mana bago Sunday ịwọba dịro nlozone etanwe iwe bụ ọ bụrụ onye bụ ụlọ ntịele egwu me ịwọba dị ya le ka ọ dị sọnde enwe iwe ba sọnde bịa n'ụlọ n'ike sọnde aka odogwu ịwọba na anamụ ọnọzikwa eti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị ime mmadụ aka na chikwu ude kwere n'ugwu akpọbago gị ịmana ịnọzikwa isi dị ya na-eti mụ abụ na-elomi Mandeti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ azọba n'ọkwa na anyị nkweti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị ime na mmadụ akpọ na chikwu nketi wekweba nze kwuo mmanwụ mana isi mmanwụ na-eti mụ anago ọgwụ ka Mandeti nọdịghị ime mgbado kele mmanwụ ọja mụnatụ azọba na mmụ onyi Makweti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị ime na mmadụ aka na chikwu etali okeju ka anyị na-akpọrọ ebe isi na-eti mụ abụ na-elomi Makweti nọdịghị ime mgbado kele mmanwụ ajasị odili na mmụ Igbo ka ọ dị Makweti ya nọdịghị ime mgbado kele mmanwụ alọyo mụnatụ odili n'ọkwa na anyị alọyi yodilibi ya n'ụlọ ọrụ ajasị odili n'ọkwa na anyị alọyi yodilibi ya n'ụlọ ọrụ omeka nne ya nwe ọganyala ka ọ dị Makweti ya nọdịghị ime mgbado kele mmanwụ ejobo mụnatụ okechu ka anyị na-ekpola Judu nwoke nwa judu ba n'ụlọ n'egwu ma onye tọ na me ka anyị na-ekpola Makweti nọdịghị ime mgbado kele mmanwụ echi mụnatụ dị mmadụ aka na chikwu Makweti nọdịghị ime mgbado kele mmanwụ dịka mụnatụ ịgbago nwa ọka jide onye Makweti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ Amekechi dị mmadụ akpọ na chikwu udekwe wekwọba nkọ na-edo manya n'udekwe nne m ime egwuwe nne m Makweti nọdịghị ime mgbado kele mmanwụ mụnatụ echi dị ime egwuwe nne m eti adịghị ime mgbado na-eche kele ndogwa mmanwụ mmụ mụnatụ ịgbago n'ọkwa na Ezi gị ọdịgo na luo ọlụ mgbe
Amekechi dị mma dakpọ na chi mmanwụ na-ebe nọ na mkpụrụ ubi ka aka na-akpọ m sude ekwe magweti na ọ dịghị ime mgbado gele ịmanụ ka na-akpọrọ ebe m sude ekwe ezighị ọdịgbo nnalụ wizi udekwe sego obodo magweti na ọ dịghị ime onye mgbado na-eme gele ụwa mmanwụ na-akọwa akọ abụghị yọrọ ka fidede ego n'ọkwani anyị gwane Amekechi dị mma daka na chi magweti na ọ dịghị ime nduke mgbado enuchu kabala ego dị paki idoje mana ka eze chukwu ume ọnụ n'ụwali Amekechi dị mma daka na chi magweti na ọ dịghị ime mgbado gele mmanwụ na nneka nna chọbụ olima Ngozi wekwaba egwu n'ụlọ egwu mụnechi mmanwụ na-ebe mmanwụ na-eti mkpu n'enu Amekechi dị mma daka na chi mmanwụ na-eti mkpu n'enu ala n'ọkọ ngwọ bịa n'ụlọ ọnụ iwu na nwoke nwoba n'ụgbọelu egwu ala n'ọkọ ngwọ ma ịnụgo ọnụ Ngozi na ọ dịghị ime aka mmadụ mabalị nwobe na-elu na mmụọ ọgwụ ka ọ dị Ameke ya nnalụ ka anyị na-akpọ Amekechi dị mma daka na chi Ameke nnalụ ka anyị n'elimu ụda na na-akpọ ọnọrọ agwatụ nwanne m aka ọnara ajọ unu zuru ọnọrọ ọrụ na-ede m mma ka m ọnara n'iwele ego na-arụ mbọnị ọnọrọ je magweti na ọ dịghị ime mgbado gele ebọnị ọnọrọ jove ka ọ dị ya Atọghị nneke ka anyị na-ekpo atọli nneke n'ọkwa na anyị Atọghị nneke ka anyị na-ekpo nye aka udekwe ji ije ewere Atọghị nneke ka anyị jiba ntoni na-ekpo nneke nwanne anyị gị na ndụba ka anyị na-ekpo Amekechi dị mma dakpọ na chikwu Kwaneti na ọ dịghị ime mgbado gele mmanwụ na Judo kọngwọ ma ịnụgo ọnụ ma ebe zuru agụle eri nọ Amekechi dị mma daka na chikwu magweti na ọ dịghị ime mgbado gele mmanwụ mụ na Amefidozi ego anduke nụtụkatala ego dị paki idoje Amekechi dị mma daka na chikwu Kwaneti na ọ dịghị ime okwu mgbado anyị gele yọnụ mmanwụ ụlọ na galamọsa nke bụ magweti nwoke na ọ dịghị ime mgbado gele mmanwụ Amekechi dị mma daka na chikwu Ngozi wekwaba mba n'ụgbọelu Sọnde nwasaba n'ụlọ ọnụ agbatu mbebo mba n'ụgbọelu aka lene ka anyị na-akpọ agbatu nwunye bụ bekilibe mụ n'egwu ụda ekwe Kwaneti na ọ dịghị ime mgbado gele mmanwụ na Amekechi dị ọnụ akpọkwa n'anyị ụda ekwe gbakwaba mba gbawakwa n'egwu agba Amekechi dị ọnụ akpọkwa n'anyị atụzi wekwaba mba gbakwa n'egwu agba nwanele gị ụdụ aka Kwaneti na ọ dịghị ime mgbado gele mmanwụ nwanele gị ụdụ aka ebe ọ na-enwe ebe ka anyị na-ete Amekechi nwanne ebe ọ dị nwa aka nwee zọba ka anyị na-egbo Amekechi dị mma daka na chikwu Kwaneti na ọ dịghị ime mgbado gwebiga na mgbesi aka nwezọba ratokiye agbọghọ nnalụ ka anyị na-eti ile ena ịzọba na ụtọbụ onye dịka nwa akwọba ịgba egwu Udenna ịzọba na bi ike mebego we a na-agwa ka alọyi Amekechi dị mma dakpọ na chikwu magweti gana na ọ dịghị ime mgbado gele o mmanwụ na nwere ka enwele nkata ụda jee na-enwe zobo na biki na-eme nwere ka enwele nkata jebe nwoke nwe zobo na n'olimo onye dịka biki nwabọ ma apọlọ ọjị mụ onye Kwaneti na ọ dịghị ime mgbado gele mmanwụ na-eso mma dakpọ na chikwu ụda na ịzọba ịlabọ na gị Amekechi dị mma dakpọ na chikwu ụda na ịzọba si ịlabọ na gị mgbe chi dị mana mmanwụ ma na nwoke nwe zobo n'olimo ojoko nwa ụchọ ọba na mmụọ ọgwụ ka ọ dị Kwaneti ya na ọ dịghị ime mgbado gele mmanwụ omeka nne ya n'ọkwa na-emu owu ọ dịgo mana mmanwụ mebebe omeka nne ya n'ọkwa na-emu a na-egwe weme n'ịba na-egwebidakpa
mgbado gị Mike ọkpụ nkwụba n'ụlọ ahụ ejighị dị ime ine amekechidima mmadụ aka na chikwu nkwechi nọdị gị me mgbado ụdọbana kiwantụso ogwu na-agbasị megwu ọ dịgo mara mmanwụ ma nabago mekechidima ọkụ na adịrị adechi nọdị gị me mgbado kele manwụ amekechọdịgị mahodezulu ọnara ajụ unu zuye echidima mmadụ aka na chikwu ngana ọ dịgo mara ideji mmanwụ okwu ma amaka na lo na lekene adechi nọdị gị me mgbado kele manwụ echidima egwuwe nnemuo ọ dịgo mara mmanwụ ma nabago echidima chikelu adechi nọdị gị me mgbado kele manwụ amekechidima mmadụ akpọ na chikwu ngana ọ dịgo mara mmanwụ ma nabago ọbenne na mmụ ọbemekewa ịdịga n'ọdụ nwụkede manwụ na ọbenne na mmụ ọbakọbi ya obelo mbanụgwọ legwu mụri nnadị obelo ma ịnụgo ọnụ mmanwụ ọ dịgo ma mgbado kele manwụ amekechidima mmadụ aka na chikwu ngwechi ngana nọdị gị me onye mgbado na-eme kele ụwa manwụ na-akọwa akọ ọ na-aga ka adechi nọdị gị me onye mgbado ihe kele rọta manwụ nwanne ịchale nọ na mikebe oche wizobo na bọyị na tọrọ ibe echidima ọkụ na adịrị adechi nọdị gị me mgbado kele manwụ amekechidima mmadụ aka na chikwu adechi nọdị gị me mgbado kele ọbọsa manwụ dịgwa a na-ekwe nwere nsogbu ugweni ụgbọra nze dị igwe ka ọ bịa echidima ọkụ na adịrị igi na-enwe aka kwọbada n'ụgbọ legwu ga n'ọkwa na anyị n'omezugole igi na-ka kwọba mba n'ụgbọ legwu echidima ọkụ na adịrị adechi nọdị gị me ụgbọrọ mgbado bụ kele gị manwụ na-agbọ mmadụ ya gbalị mbe ụgbọra nwa mgbe ụbọra ma gbalị megwu amekechidima mmadụ aka na chikwu adechi ngana nọdị gị me mmadụ mgbado ya babụ ka anyị na-akpọ someyi ọdị adechi ya nọdị gị me mgbado kele manwụ amekechidima ọkụ na adịrị ụgbọra nwụlị ma ụbọra ma n'ụlọ egwu m mmeze ọkọngwa aga na ọnụ ọzịgwa adịga amụgide manwụ amekechidima ọkụ na adịrị ebe ịdịga aka ịdịma aka na-ekwe na lekene adechi nọdị gị me mgbado kele manwụ na amekechidima mmadụ akpọ na chikwu o nwere ike ejile eligbo nkata ka ejebe n'oge ọbene na mmụ igbo ka ọ dị ya ọ dịgo mara mmanwụ ma nabago amekechidima udekwe etuzi nwa akwụkwọ baba n'ụgwọ legwu n'iyi gonu chọba mi n'ugonu ebe ọ na-ụmụ tọba bụ n'ụba gbalị egwu n'iyi gonu chọba mi n'ugonu echi nọdị gị me mgbado anyị manwụ na anago n'ọkwanị anyị ndị elu ọ dịgo ma mgbado kele manwụ na amekechidima mmadụ aka na chikwu obe elu ba mara mmanwụ echidima akọdụ na-etọ nwa oge na-elu ba n'ụlọ ọnụ igwe obuọra adegbu ọnụ adechi nọdị gị me mgbado kele mfedi manwụ na igwe obuọra adegbu ka ọ dị ya talo keju ka anyị na-eti mfedi ile igwe obuọra adegbu ka ọ dị ya ọ dịgo ma nwanne mgbado lege sọnde azọwa na lekene adechi nọdị gị me mgbado kele manwụ na amekechidima mmadụ aka na chikwu dimeti nwụrụ ụbọchị ezeba n'ụlọ egwu m gbadị ọkọ nkwa dịrọ lozo adechi nọdị gị me mgbado kele manwụ jeri na izu ọkọ ngwọ na anamụ ọnụ tiwa eze nwụrụ ebe mba n'ụgwọ legwu m echidima egwuwe adechi nne nọdị gị me mgbado kele manwụ na amekechidima mmadụ akpọ na chikwu ngana igwe n'ike chatọba gị ya ụnụnụ ululu ọbagwụ anamụ ọbanụ adechi nọdị gị me mgbado kele manwụ na amekechidima mmadụ aka na chikwu ngana igwe n'ike chewowe gị ya mmanwụ mmeri ọgaghịzọba egwuwe ịnụgọnụ ọ dịgo ma mgbado kele manwụ na ọgaghịzọba n'ọkwa na anyị ndị eri ọ dịgo ma na manwụ ma na echidima na mmanwụ ma nabago ọbagụ bụ ugbo okoko echidima ọkụ na adịrị egboko ọbagụ gboko dekwa ụlọ ya megbu ka gboko anyị na-akpọsa ụda ekwe gboko ọbagụ gboko na ụda ụlọ ekwe megbu gboko anyị
ya ude ekwe adịghị mma na dewo mmanwụ ya ka manawa anyị na-akpọ ya sude ekwe edi gị ka liyo ka n'ụlọ echi dị ime na mmanwụ manawago adịghị mma na mmanwụ manawa nwoke mụ n'ọkwa na anyị onye bụ nwanne m onye bụ ọba n'ụlọ egwu onye echi bụ bụ nne m azọba n'ọkwa na mwo adagu na-eli ozu nwanne n'ụlọ mụ egwu chedo azọba ụdụ aka Vaneti na ọdịghị ime mgbado gele mmanwụ n'ụlọ amekechi dị ime mmadụ akpọ na chikwu ngana ọ dịghị mma na mmanwụ manawa echi dị ime edechi na ya mmanwụ manawago mgbechi na ọdịghị ime mgbado gele mmanwụ na edechi ya ana akpọ gị na ngịbi igbo Onele mụ nda wụbọ onye ịbọkọ dị ana akpọ gị na ngịbụ edechi Onele mụ nda ya wụbọ onye ịbọkọ dị ezike ụmụlụmụ ngịbụ Ịmala edechi ya echi dị ibutu ime na mmanwụ eji manawago gị bịa ka ha Ọbọ ka ka n'ọkwa na mmụọ Vaneti na ọdịghị ime mgbado gele Maka mmanwụ amekechi dị ime mmadụ aka na chikwu nwanne ngana ụdọjọ keke ụnọbọla ndị ọkaka eze agbọkọ Vaneti na ọdịghị ime mgbado gele mmanwụ na ọkaka eze agbọkọ Magweti na ọdịghị ime mgbado gele mmanwụ na ọkaka ọkwa na mmụọ Epita na-ekweba n'ụlọ ụwa Anyị n'ụlọ nụsụ ọkaka ebe ya le ụkọ dị Magweti ya na ọdịghị ime mgbado gele Anyị mmanwụ nụsụ na ọkaka na anamụ ọnọdụ Vaneti na ọdịghị ime mgbado gele mmanwụ na echi dị ime mmadụ akpọ na Magweti na ọdịghị ime mgbado gele Ntụ mmanwụ na onwere ike nwere nkata jebe n'otu ọbata obi ya ọ na-adịkwa ya mmadụ aka na nga Dịda ọba ọbata obi ya ọ na-adịkwa ya n'ọya Magweti na ọdịghị ime mgbado gele mmanwụ achịlele na ma ọbata obi ya bụ ọga Vaneti na ọdịghị ime mgbado gele mmanwụ Elele ma na ọbata obi ya ka ọ dị igile nwanduba bịa n'ụgwọlụ mmanwụ amekechi dị ma mmadụ aka na azụbi ike agbata ka anyị na-akpọ echi dị ime na mmanwụ azụbi ike agbata ka anyị na-akpọ emdịganwụ eboghiri nwee kọmọmbụli kebe ọtọzọ tiba dị m ndọra ma nze dị ego igbo nwanne m mmụ ịbanye pita na-ekwe ọlọrọ emekelidi egwu ya n'ebe nọ mmụ iru anyị pita na-ekwe ọnọra emeka mmụọ jechi mụtalịa ọbụla oke nwa n'ebe ọ nọ egwe na-eti nwe ka ụdọgala na-ekwe ọnọra ji gota ma echi na igo edi egwu ya ibe m ọra nwụlịa ọkọlọbịa na mụ niile si ka na-enwe ọnọra akata n'owu omeli ibe m ọra ekene egwu unu chukwudị maike apụ nkwụ nwanne papụ wakedi chukwudị maike nwanne papụ ụwa emekeli dị egwu bandili chukwudị maike nwanne papụ ụwa okpọta na akwa chi dị egwu ya n'aka aka nwanne m ịgba ike na-egwuli ibe m ọra niile n'ikpo aka nne m aka zechudu nzọkwe nwanne m chi nwata kwakwubodogwu ndị ụlọ nwabọba ndị nne m kenechi na-edu nwanne m akwọba aka ịzọba na-ekwe nwa bi ndogbu nnokwute mmiri akwọba aka ịzọba ya na-ekwe nwa bi n'ogbu nnokwu mmiri nwanne ochenda na-ekwe aka ịzọba njuọkwa nne m dumelu mụtara na-ekwe nwa eze nwanne ochenda na-ekwe aka ịzọba njuọkwa nne m dumelu mụtara nwa na-ahụ ya nwabụba ndedidobu ịgba ike na-ekwula egwelu ogbuyo na-ekwula emelọba aka nne m antoni nneka kwalọ na mgbe onye bụ emeke nwanne chuma ụzọ na nneke nwanne chuma etoga aka o si melidi egwe nnukwu iwe nwanne chuma emega egwu nwe kotogote
nwanne chụmụzọ na nnekonye ramọbịa daalụ Antoni nnekonye nwe egwu kenele m nọrọ nọra jụve gwaka na ọnọra n'ive ọmịa na-atọ ka m ụtọ jali m ọnọra n'ive ọma ha na-atọgbuke m n'ebe nnọ kene na ọnọrọ ọgwọ nọra jụo ewu nne m ọdụma gana gana